Ndewonu ndị be anyị, ekene m unu, daalụnụ, ka unu mee, unu asaala chi. Anyị bịa maka ọlụ na Finland. Tak tampere, tak tampere, ọ bụ ebe anyị bịara ọlụ ya. Ndị be anyị, ịma na a na-eme application ya tupu ewee gị ịkwadozie bịaba, gị ga-akwụ ụgwọ flight gị ma accommodation gị. Ya bụ kedu nke a ga-eme kịta? Ọ bụ ime application, imechezie wee gị deeli gị email. Ụmụ onye na-enye aka maka ndị ọ na-agbagwoju anya, achọtago m onye ga-enye aka, o kwetego. Ọ sịrị onye chọọ ka onye li aka meeli, ị ga-eweta email gị, weta afọ ụlọ ọrụ ebe ịlụbugo ọrụ, iweta afọ na ịlụbugoro ọrụ, iweta telefon nọmba gị. Email ahụ ọ ga-ekretie, o kretie nye onye gị paswọdụ, o wekwelu paswọdụ. Mana ọ bụrụ na ị nwee email ya ịnara eyuzu, inyekwu ya inye paswọdụ ya, maka o kretie gị, ọ bụ more job to him. Mana ọ bụrụ na ị kreti bugo nke email abandon, ịmali paswọdụ ya inye, so that ndị ahụ na-edeli gị ihe ọ na-afụ ya, gị nwa na-afụkwa, o chetara ichete, maka ndị ọ ga-enyela aka ga-ebu ibu. Ya bụ ị ga na-eje na-echeki email gị mgbe niile, ka ị wee mara mgbe edeli gị ihe. Ihe ahụ dị n'English, ịba n'ebe a na-eme application ahụ, ọ dị n'English. Imeghekwere enyi ịfụ FI, ya bụ na Finland. O nwekwara ọzọ SE, ama m language ọ bụ, mana en bụ English. Ịkụọ ya aka ọtọ n'otu English, ime application, ọ dị very simple. O nwere ihe dịka na okwere ịtụgharị na email. Fadekwel de Finland na email, ihe reply na Finland, mana ịkọpụ ya tinye na Google Translate, ọ translate eligi. Ọ dị very simple, ọ dị very very simple. Aka m ezukọ unu nye ka mmalụ ma mmagodi ma afịa ebe ọ translate ide na Google, ide Google Translate, ọ translate eligi ya, ọ translate eligi ya. So o nwere ihe siri ike na ya akpọzie gị gaba. Ọ bụ ọlụ cooking, ya bụ akpọrọ ya study, mana ọ bụrụ academic study. O nwere ihe dị iche na academic study na ya na ịmụ ihe, ịmụ ọlụ anya ka eji ene ya na ụbụrụ na aka, mana academic na aka ata akpụ. Ya bụ ị na-amụ ya, ọ bụ on the job training. Ị na-amụ ya, ị na-eje na họteelụ ma ebe dị iche iche je na-alụ ọrụ. Ị ga na-alụ ọrụ amụ ya, ịmụ onye one year, ewezie gị full time, ewee gị full time, ịlụbazie ọrụ full time. Mana ị ga-emegodi training ya for 1 year. A sị na tuition fee bụ free. Anyị achatgo chat ya, even taa achatkwa m ndị niile gara ebe ahụ. Unu ga-afụ na onwe onye na-reply live chat. Nwanne ụnyaa bụ kedu onye bịa ebe ahụ? Sofia. Nke ụnyaa bụ onye bịara nwanne ụnyaa bụ Ana. Ụnyaa nụnwa bụ Sofia. Taa bụ Jade. Ya bụ anyị na ya nọ na-ekwukelite okwu. Even anyị siri ya na-ajụ ya ụmụ ajụjụ. O nwere email o nyekwa m, si m jụọ fa, nje jụkwa afa, mana aka reply. So ị ga-emenwu nọmba jụrụ ebe ahụ niile, ma email ị ga-edenwu ihe. Even o nwere international partners. Ọ dị m ka ndị ahụ ka m ma edekwuru international global partner, na partner with them, na-ewetara for ụmụ akwụkwọ. Enwere nke Nigeria, na-enwe nke Kenya, nwee nke India, nwee nke ihe niile. Mana iluo na ya, email dị na ya. Mana ihe mejire wee debele ndị nke Nigeria akwụkwọ bụ ịga direct, ọ ka mma. So ana m edegodili the director of the school ọza ihe ọ gwazi gị, maka asị m ọ dị mma to ịga to your global partner ka ịbịa to you direct, ka mmalụ nke ọ ga-aza. Ọ bụ si gaa to global partner, enwere m ike dezielu global partner email, ọmalụ ka o si ewega ụmụ akwụkwọ. Chekwenu ụmụnne, chekwenu. Ọ bụ ya ndị be anyị o.
anyị wee na-ekwu na-asị nwoke na-esi nri, nwaanyị na-esi nri. Kedu ndị chọrọnụ? Kedu ndị chọọ ka mmadụ nyelife aka? Jos degodi na ịchọ ka mmadụ nyeli gị aka, idezie na ịchọ ka mmadụ nyeli gị aka, ịkọpili nọmbịa dị ebe a, ịkọpili ya, gị na ya kpazie. Ọ sị na ọ ga-anọ obere ego wee meeli gị aplikeshọn. Akpọzie gị, kọpili nọmba dị na skrin, kọpili ya. Ị ga-akọpili nọmba dị na skrin, ide na ịchọ ka o nyeli gị aka, aida na omiti na comment section maọbụ gịnị, ideli edemede. Ọ ga-eme itikwe gị na comment section, ị ga-edekweli edemede. Ọ bụ gị nwa ga-edeli edemede si na ị chọrọ ka o nyeli gị aka. Ọ bụkwa aplikeshọn ka ọ ga-enyeli gị aka wee mee. Akpọọ gị, ịgaba. Akpọọ gị, kwụọ ụgwọ flight, kwụọ ụgwọ visa, ịgaba. A sị na ụgwọ visa bụ nke ị ga-akwụ, ma ụgwọ ebe ị ga-ebi. Ya bụ ụmụnne anyị edegolu ndị dairektọ ahụ edemede na-ajụfa ọtụtụ ajụjụ. Fazazi anyị ga-eme ka ị mara ịlụgodo ihe eji nkwa aka gị wee deelifa, maka na email jụrụ ebe ahụ niile, dairektọ intanashọnal. Ebe ahụ na-enye bụ ị na-eme aplikeshọn fancha dị n'English. Onye chọọ inyelu gị aka kịta, ihe email gị, email ị nara eyuzu. Ịma onye ọbụla nwezu email na abọmọịtọ, ihe enye ofu ị nara eyuzu, so that ihe enye paswọd. Ọ na-alụlụ gị ihe, a na-edeli gị ihe n'ime email, ka ị na-afụkwa ihe a na-edeli gị. O chetara icheteli esi a na-edekweli ihe, ka o nwee ike jee wee nekoti anya. Maka kịta anansgoli etinye nọmbịa na ọ ga-enyelu ndị mmadụ aka. Ihe afụkwa ndị mmadụ ga-adagbukwu ya. Ya bụ ọ na-alụlụ gị ihe, ị na-eche ekikwe email gị, o mee chezo gị ichetekweli enye. Ya bụ ọ sị na ọ ga-anọ ebele ego iji nyelu ndị ọ na-afịa arụ aka. Ma ndị ga-eme nwunye mee na ndị ga-eme nwunye ọfịara arụ, iklikikwara ene aplikeshọn. O nwere ebe dị FI, ikliki enye o chenji eto Finland language. O nwekwe nke ede SE, ikliki enye o chenji eto another language. O nwere nke ede EN, ikliki enye o chenji eto English. Imebe aplikeshọn mechie, isubmit edeli gị akwụkwọ thank you for applying. Ọ ya dị na Finland language. Ọ dị na Finland language, ịkọpili ya, itinye na Google Translate, ọ translate elu gị. Kịta anyị amechego aplikeshọn. Amelu m ọtụtụ ndị aplikeshọn. Ụmụ nwanne m ka m mere aplikeshọn, ndị my relative. So emechielu mfe aplikeshọn ahụ. Kịta ejego m daily director of international of that school, TAC Champel. You see that I have applied. What is the next step? Ka amalụ mgbe akpọba, maka asị nọ Septemba. According to website ya, ọ sị na application na-end Septemba. Ọ na-end Septemba. Okay, edechekwa ma mgbe akwụkwọ ga-ebido. Echetezi m mgbe akwụkwọ ga-ebido. Emeche nje nenekwa enye ọzọ. Ya bụ ọ bụrụ na ịma mmenwụrụ onwe gị application, dee na ị need help na comment. Ideche na ị need help na comment. Ide na ịkọpili nọmba dị na skrin, nọmba dị n'ebe skrin, nọmba dị n'ebe skrin. Ịchọpụta ya, iwelie, idele onye ahụ, gị na ya kpazia, obido mebeli gị, inye ihe ọgwa gị nye ihe niile ọ rekwaya. Nee ka nkwupụta ya n'ọnụ, emechekwa ọ ya abịa dee enyi. Mmasị anya dee enyi, mana unu gee ntị ka unu nụrụ ihe a na-arịkwaya. A na-arịkwaya afa gị, afa nna gị, ka o si dị na paspọtụ, ka o si dị na paspọtụ. In short, ụfọdụ dị, ọ bụrụ na ị nwebere paspọtụ, ibutuo onwe gị ala. Nya bụ arụ n'iji, maka ọ dị m ka ọ na-adịkwa mma nya ibutu mmadụ ala. Nya bụ nya arụ n'iji ibutuneti, mana ị na-ebutunetekwa, ị na-agbakọ. Maka o nwee ike mgbe ifinishi sekọndịrị, afụzia na ịdị 4 years wee finish sekọndịrị. Ọnya bụ na asị ọgịnịzi ya bụ a na-agbakọkwa ka ọ dị na satifiketi gị, dịcha ebe niile dị na satifiketi iji gụọ akwụkwọ.
ịma na birth certificate nke national population ọ iji ebe ahụ ihe igwe afakapa ga-ede then age gị ọ bụrụ na ibutunetere ịmalị ka isi ka eme maka gịnị nke iji gụọ akwụkwọ kafa ncha niile bụrụ ofu ma nke dị na paspọtụ gị ma nke ị ga-edegbu elufa ị ga-enye onye ga-enyere gị aka na ekwe eji gị na date of birth gị ịmara ya date of birth na ọ dịkwa n'akwụkwọ niile ọ bụọkwa date of birth nke dị iche nke a dị iche. Ọ bịa ndị be anyị mmeje ka nrapụ unu maka na oge adụọzi mmeje ka nrapụ unu ụmụnne mma arapụ unu ọ ya adị oge ọzọ mma abịakwa na-echetela unu biko unu na-ekesekwa unu kesee unu nye anyị akara ịfụnanya nye na anyị akara ịfụnanya nye na anyị akara ịfụnanya ka unu na-ewelite obi anyị elu wenyite na obi anyị elu ụmụnne tielu na anyị aka na share button biko ụmụnne nya gọzie nya Chukwu gọzie unu nya gazie ise ụmụnne ka emesịa.